Igbo ekele m unu nwaada Ụzọamaka abịakwa ọzọ na oge omenala ebe anyị na-enwe nghọta zuru oke gbasara omenala Igbo. Ihe nwere ikwu maka ya n'ụbọchị taa bụ maka nwaanyị kwesịrị na-aza afa di ya ma ọ lụọ di. Onye na-ega na-enwe mkpakọrịta bụ Maazị Zulu Ofuelue. Nwaada Ụzọamaka nọkwa n'ọgbọ n'ụbọchị taa iwetara unu ozi ya. Maazị Zulu, daalụ sọ na ị nọ n'etiti anyị n'ụbọchị taa inye anyị nghọta gbasara ma nwaanyị o nwere ike ịza afa di ya ma ọ lụọ di. Ka anyị gawa n'iru dịka m chọrọ ịjụ gị kịta. Ọtụtụ ndị mmadụ na-asị na ọ bụrụ omenala Igbo ka nwaanyị na-aza afa di ya ma ọ lụọ di. Ka ihe nwere ike ikwu gbasara nke a? Ịma ọ na-abụ na agụmakwụkwọ onye kwuo ihe ka ihe dị, o kwuo ihe ọ dị ka ya. Onye sị na nwaanyị ekwesịghị na ọ dị n'omenala, m ga-achenu ka onye ahụ gwa anyị ihe mere o ji wee kwuo ụdị okwu a na nwaanyị ga-aza aha di. Ihe Igbo na-atụ n'ilu bụ na nwaanyị hapụ onye mụrụ ọzawa onye na-alụ. Nwaanyị hapụ ha onye mụrụ ọzawa onye na-alụ. That means enwere ogo nwaanyị ga-eruo, nwaanyị apụta ajụọ ya sị, ọ bụrụ na nwata a na-ajụ ya sị onye bụ nna gị. Mana enwere otu ka nwaanyị ga-eruo agakwa ajụ onye bụ nna gị, ha ga-ajụ ya bụ onye bụ di gị. Gịnị mere eji ajụ a? Maka ihe ọ na-azara aha aga bụ na di ya na ọ bụrụ na nna ya. Ọ bụrụ na ị bụrụ ka m nwere gị bụ onye n'ike n'Enugu steeti, ị bụrụ onye n'ike were eme mgbe gboo, maka a na-asị na ọwụwa omenala Igbo ihe ọbụla na-ekwu omenala bụ mgbe gboo, ihe a na-eme mgbe gboo. Onye ahụ na-aga n'okporo ụzọ ka ọ na-agafeta ịhụ ya, ọ bụrụ nwatakịrị dị ka ahụ 15 esi ya onye nke agaghị erugo ọ nwere ike ogo abụọ na ọmebe di, ị jụọ ya onye bụ nna gị, ọ sị gị nna m bụ Okeke Ugwu Ogbodo ngene. Mana ọ bụrụ na nwaanyị rugoro ihe dị ka 10 afọ 3 ma 10 afọ 4, ị ga-ajụ ya onye bụ nna gị, ị ga-ajụ ya bụ nwaanyị onye bụ di gị. Mgbe ahụ jụrụ onye bụ di gị, ihe ị na-ajụ bụ ka ị mara aha di ya. O nwere ike obodo ahụ ị na-ahụ ya nwaanyị ahụ bụ onye n'ike, o nwere ike ọ bụrụ onye ọrụ mba na Anambra steeti, o nwere ike ọ bụrụ onye ọrụ n'Imo steeti. Ị jụọ ya onye bụ nna gị, ọ gwaghị onye bụ nna ya, ị ga-ama onye bụ nna ya, iwe onye ọrụ. Iwe onye ọrụ. Onye jụọ ya onye bụ nna gị, ọ gwaghị onye bụ nna ya n'ọlụ. Mgbe ahụ esi na ịmakwaghị onye ahụ. Mana ọ bụrụ na ọ gwaghị onye bụ nna ya na n'ike, ịmata onye ọ na-ekwu maka ya. Ọ jụọ gị kedu ezinụlọ nke nna gị si, ịkọwa o nwere ike ọ bụrụ ọ mara onye ahụ. Ya bụ na ndị na-akọ ihe a bụ ndị na-enweghị ndị na-aghọtaghị omenala Igbo, ndị na-ama ihe banyere omenala Igbo. Nwaanyị ọbụla nụrụ di, aha ọ na-azara ana bụ aha di, ọwụ aha nne ya. Ya mere ihe eji alụzụ nwaanyị bụ ịkwụ ụgwọ isi nwaanyị. A na-akwa asụ ịzụ nwaanyị azụ, a naghị azụ nwaanyị azụ, nwaanyị awa ahịa, mana ịkwụ ụgwọ isi. Ihe ọ pụtara bụ na ị hụrụ onye bụ onye dubatara nwa n'ụwa bụ nne na nna ya, ị gakwuru ha garịọ ha arịrịọ si ha biko enwere ihe m hụrụ na ezinụlọ gị na-amasị m. Ha sị gị onye bụ onye ahụ, sị onye dị etu a nwa agbọghọ a, asị ọ dị mma, ị ga-abịa kwụọ ụgwọ isi. Ịkwụ ụgwọ isi ahụ, ozugbo ị kwụnyere ụgwọ isi ahụ, idugoro nwaanyị ahụ, ọ bụgoro nwunye gị. Aha ọ ga na-aza ga-abụzi aha onye ahụ kwụrụ ụgwọ isi. Ọ bụrụ na e nwere onye ọzọ, ndị ọzọ na-asị na ọ dịghị n'omenala, ha kọwara anyị ka ha si wee ka o si adịghị n'omenala ana Igbo bụ na nwaanyị akwụrụ ụgwọ isi a ga-enye ọnwụnwa, a ga-enye n'ebe nwaanyị ahụ nwụọ, a ga-enye na be di ọnwụ nsọ anị na-eburu nwaanyị mụrụ di akwụrụ ụgwọ isi gaa nye na be nna ya. So ị na-ekwu na nwa Ogbodo, Ada Ogbodo nwụọ, ana ọ ka na-aza Ada Ogbodo ka e were ya na aha nna ya bụ Ogbodo. Onye bụ adị ya nwaanyị o dego nnụọ Nnaji, nwoke a na-akpọ Nnaji, ọ nwụọ asị ha na Ada Ogbodo anwụgo, a ga-ebu ka na ezinụlọ Ogbodo ga nye. Ọ bụrụ na ezinụlọ Nnaji ka ga-enye. So onye a na-emi aha abụrụ Ogbodo, a ga-eburu ga n'ụlọ Nnaji ga nye. Kedu ka o si wee dị ka ihe onye nwere ọgụgụ isi na-ekwu? Ịma ọtụtụ ụmụ nwaanyị kịta
ha na-aza afa nna ha fada azaza afa dị ijikwa ha sị gị n'ọhịa ha chọrọ ị na-aza dị ọma ha kwekọtara na nwekwe nghọta na ha na-aza afa nna ha na onwe ihe mere ya. Ọtụtụ ihe ahụ ebutego nsemokwu na soshal midia. Onye ndị ga-apụta si na mgbe gboo na nwaanyị adaza afa di ya na afa nna ya o ji bata na di ka ọ ga na-aza ruo mgbe ọ ga-anwụ. Ọ ya eme njiti ka ajụ na ajụjụ a ọnwụ na-agazi n'ihe na be nna ya nọ ebe ọ bụ na nna ya ka nwunye. Ọtụtụ ihe ndị a na-asị ụmụaka Igbo hapụtụgoro soshal midia. Ịtụle ị ga-ahụ na onye ọbụla gara hụ onye okenye n'ime obodo jụọ ya ajụjụ, onye na-abịa na soshal midia kwuo okwu, ihe na-ekwu na-adị iche karịa ndị a mụrụ na Lagos. Ha too na Lagos, ụfọdụ n'ime ha amaghị asụ Igbo mana ha na-agwa gị ha na ihe mere na Igbo. A sịghị na ha gụrụ n'ịntanetị. Ọ bụ ihe etiri na ịntanetị na-adị n'ịntanetị. Etu anyị na-ekwu okwu a ekwucha anyị na-atị n'ịntanetị, ọ dị n'ịntanetị. Ihe na-etinye n'ịntanetị ọ ga-adị n'ịntanetị. So ọ bụrụ na ọ bụ nke tigoro ebe a ije gwuo nke ndị onye iberibe kpọba onye iberibe azụrụ, onye ahụ aga kpọbara ya ọ ga gụọ. E nwere ndị na-eme ihe a na-akpọ emotion dịka o si wee dị ha n'obi. Nwaanyị iwe na-ewe ọ lụọ na di ya na di ya nọtụ na mebi ọdịwanye ya ka okwu a na-adakọ, ọ na-asị onye anụmanụ ya mere mistake wee lụọ ka a ga-ejezaba ahụ ụnyaahụ. Mgbe na onye a na-ekwu okwu ị ga na-ege ntị were na onye a na-ekwu bụ ihe a. Enwere ọtụtụ ndị bụ ụmụ nwaanyị bụ ndị kwuru a lot of things, kwuru so many things eji wee gbagwojuru ndị younger people anya, ndị ụmụ agbọghọ na ụmụ okorobịa. Ha were na onye a na-abụghị tọrọ ha atọ na o kwesịrị ịmakarịa, mana emewe nke si na ya ga-anụ di ya n'ọdị ya ga-esekpu na nye dị mmanya, mana ọ mechara n'ọdị sekpụrụ aja nye dị mmanya. Ọtụtụ ihe niile enwere ọtụtụ ụmụ nwoke na-abụ asị na lọv na-apa ha apa na ịhụnanya nke a karịa ihe ọbụla nwaanyị gwara ha oge ha na-alụ ekwe n'eziokwu. Mgbe a bịa lụwa, mgbe ndị bịa lebe anya sị na ihe nke ị na-eme ọ bụkwa agaghị ha kwesịrị ịdị anya ha emepe. Mgbe ha lọv adịkwa gị blind ọ pụta, mgbe ha esemokwu n'ime ezinụlọ. O nwere ike ihe ahụ sị na ọ ga-aza ha die gị na-eme gịnị ka aha ụmụaka ya ga-aza. So nwaanyị bụ ka were ede ahịa bụ Nneka di eburu obodo, nwaanyị abụrụ Nneka nna ji ọ ka na-aza ha nne ya, nwa ya abụrụ Emeka obodo, nwa ya nke abụọ abụrụ Chidimma obodo, nke atọ abụrụ Obiora obodo, di ya abụrụ Okeke obodo, ya na onwe ya abụrụ nna ji. Ọ dị ka ihe mma ihe na-ekwu. Onye mụrụ ụmụaka bụ foreigner, ọ bụ part of the family. Ọ nọpụtara part of the family. Ọ nọpụtara ọzọ bụ na ọ bụ na ọzọ aha ọzọ na-abụ aha ezinụlọ a. Ihe ọ pụtara bụ na n'usoro ezinụlọ a. Maka ihe eji ma n'usoro ezinụlọ a bụ na ọ na-aza aha ezinụlọ a. Daalụ sọ na nke nyere anyị karịrị ike mara maka na ihe ebutego nsemokwu dị iche iche. Ọzọ m chọkwara ịjụ gị bụ maka oriakụ. Ịma kịta ịjọ ndị mmadụ ka ihe bụ Mrs. na olu Igbo asịghị oriakụ, mana ile anyị ịga n'obodo dị iche iche n'ala Igbo, ịga na ihe dịka Abakaliki nwoke na-azụ oriakụ ka aha. Kezi ihe mere eji akpọzi oriakụ Mrs. n'olu bekee? Nke a bụrụ okwu omenala. Ama na nke a bụrụ okwu omenala. Maka na Mrs. enweghị ihe ọbụla bụ n'Igbo. Ndị Igbo enweghị ihe eji akpọ Mrs. mgbe gboo. Ọ bụ ihe edere anya bụ gịnị ka ọ ga-adị. Ịma na enwere ọtụtụ okwu bụ ekere eke. Enwere ọtụtụ okwu ekere eke dịka mgbe ndị otu FC Ọgbalụ na-eke okwu na-adịghị n'ala Igbo. Ihe ọbụla na-adịghị n'ala Igbo ha ekee ya ka ọ ga-abụ ndị Igbo na-ekwu okwu ka ọ ghara ịbụ na ndị Igbo amaghị enweghị ihe a na-akpọ okwu ahụ. Ihe banyere Mrs. a ị na-ekwu enweghị ihe ọbụla mma ndị Igbo na-akpọ Mrs. mgbe mbụ, mana ihe dịkebere nso ihe gbasara amamihe ndị Igbo mgbe gboo, o nwere ike ọ bụrụ na mgbe ha bịa lee ya anya ihe dịka nwaanyị ọbụla ihe dị na-ele anya maka ndị Igbo ejighị ụmụ nwaanyị egwu mgbe gboo. Ndị Igbo ejighị nwaanyị egwu cha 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 cha. Ihe a na-ekwu ndị na-eme women activism
a na-asị na-emegide ụmụ nwaanyị na Igbo. Oge ụfọdụ mmecha ya anya m na-achị ọchị because enweghị ebe m na ụdị okwu a si abata. Ndị Igbo na-ahụ nwaanyị dịka onye ihe na-ekwu ọkụ na-ekwesịghị ịkọ, onye na-ekwesịghị ịrụ ọrụ, onye na-ekwesịghị ịta ahụhụ. Etu ndị Igbo na-ahụ nwaanyị. Ile na ahụ ịpụtagodo na okporo ụzọ, ị nwere ike nwanne m nwoke anọrọ ebe ahụ, ịpụta ebe a maa ya ụra too, asị ha ụmụ okorobịa ọgba okorobịa igbu ya ụra, onye ọbụla na-elewe anya ka ahụ ka ga-esi wee lụọ ọgụ. Mana gị ọmụ nwaanyị, ọ bụrụ na mmadụ bịa maa gị ụra too, ihe ya bụ ịmakwana nwaanyị. Ọrụ etu ndị Igbo na-esi eme ihe. Mgbe mbụ e nwere ọtụtụ ọrụ ndị Igbo na-achọ dị ka nwaanyị rụọ, nwoke mụọ nwaanyị, ihe ọ chọrọ bụ na nwunye na-ebu ibu. E nwere ụfọdụ mpaghara ala Igbo ebe a na-eme ihe banyere ibu, that is nwaanyị alụ ha nwaanyị eduba ya n'ime ụlọ. Ndị Rivers na-ekpe fattening room. Ọ nọrọ ebe ahụ ihe dịka ọnwa abụọ ma atọ. Ọ nọrọ ebe ahụ ihe dịka ọnwa isii, o buo ibu. Maka na ọ buo ibu pụta, onye ihu ya ọma na di eji ego na di na-agbalị. So ihe na nwaanyị na nwoke ji ego bụ na ahụ nwunye ka na-ahụ ego ahụ o ji. Ọ bụrụ na nwunye ya na-eriju afọ, nwoke bịala nwunye anya ihe a na-eri ọsọ mba ndị mmadụ gara achị ọchị dị ebe enyeju nwaanyị afọ, ngwa banye na fattening room ka enyeju oge afọ, enyeju ya afọ ihe dịka ọnwa isii, ọ pụta ọ buo ibu. Ọ dịka nwunye odogwu. Ọ ya bụ ihe butere Oriakụ. Itu ọ ga-ezo m ga na-akpata ba gị ruo eri. Mana ịmadụ na ihe ụdị ihe ha dịkwa gị na maka na ihe sisiri ike. Nwoke chọrọ ihe jos nọrọ ala na akpata na-enye nye maka ọsọ nwere ike nke ọ na-akpata agaghị ezu. So ọtụtụ ụmụ nwaanyị achọkwa n'ụdị ihe asị ha chọrọ ka ha jiri ihe agụtara n'akwụkwọ wee rụpụta ihe ka ọ ga-abụ na-enwe ihe ka ihe sisie ike ka ha nwee ike kwado di ha. So Oriakụ adịkebekwa in the real sense of Oriakụ. Mana ị makwa na ọ bụrụ ndị bekee dazi when the chiefs are down, ọ ka bụkwa Oriakụ ka nwaanyị bụ. Maka na onye sokwa nwaanyị rie ụgwọ ọnwa, ọ naghị eji ụgwọ ọnwa ya akwụ ụgwọ ụlọ di ya. Ọtụtụ ugboro nwaanyị ga-ebinye di ego ebinye si wee kwụrụ ụgwọ ụlọ ebe ọ bụ ọ mana di eji ego, mana ọ gaghị ala ka iji ego wee mee ya. So ihe niile ka na-akpụkwa nsogbu dị n'ezinụlọ bụ nke nwoke ka ọ bụ. So ihe iji ka nwaanyị ka Oriakụ bụrụ Mrs. bụ simply because na a na-ahụ ya as na ihe ọ dịara ụmụ nwaanyị bụ enjoy yourself. And nwoke agbaghị mbọ agụ egbuo ya. Nwoke gbaa mbọ ọkpata akụ, nwaanyị gbaa mbọ o nwere ike ọkpatakwa akụ tu, mana nwaanyị agbaghị mbọ ọ ka nwere ike rie nri. Mana nwoke agba mbọ agaghị eri. So ọ ka bụkwa Oriakụ aka daalụ sọ na nghọta gị nyere anyị maka Oriakụ. Ihe eji jụọ gị ya ọtụtụ mmadụ na-asị na agba Igbo na ụmụ nwaanyị na-eme ọfụma na ekwesịrị bụ Oriakụ, kwesịrị bụ Odoziakụ ma ọ bụkwa na ihe ọbụla. Ọ eme njite ka mara ihe kpatara eji jirizie Oriakụ nọchi anya Mrs. n'ala Igbo. Iche ka e nwere ihe ọzọ m ga-achọ itinye na okwu a. Ị ga-ama na imezi akụ na ụba ezinụlọ bụ nwaanyị ka ọ dị n'aka. Nwa ga na-akpata mana emezi bụ nwaanyị ka ọ dị n'aka. Na mgbe gboo ori iche ya even na ọrụ ugbo, ihe nwoke na-akọ n'ugbo bụ ji, ihe na nwoke na-akọ bụ nri eji mara ezinụlọ, nri eji mara obodo. Mana nwaanyị na-akọ ihe a na-eri, ihe niile eji emezi nri. Akwụkwọ nri bụ nwaanyị na-akọ, ose bụ nwaanyị na-akọ, ime mmanụ bụ nwaanyị na-eme mmanụ, ime akpụ bụ nwaanyị na-eme. Ihe niile a na-eri kwa ụbọchị n'ezinụlọ bụ nwaanyị na-eme. Iji gwa gị na nwaanyị ka a hanyere ihe a na-akpọ economy of the family n'aka. Mana ọ pụtaghị na nwaanyị ji aka ya were economy ọ nwoke na-asị nke a bụrụ nke gị ga na-eme nke a. Even ihe a na-eme taa asị ịpụta ụfọdụ ndị na-eme human activism asị nwoke kwesịrị na-esi nri, mana nwoke banye kitchen asị my kitchen na usekwu a bụ nke nwaanyị, ọ nke nwaanyị ka ọ bụ. Nwoke nwere ike ọ chọrọ inyere nwaanyị aka, ọ ga ebe a ga-enyere aka mee ihe, mana ọ pụtaghị na ọ bụgoro nke nwoke, anaghị eke. Ihe na-eme na usekwu a bụ kitchen ọ nwaanyị nwee. So onye kpọkwa Odoziakụ ọ ka dịkwa ihe a. Mana ihe mere eji bụrụ Oriakụ bụ na nwaanyị ka ndezi ahụ anaghị ewu asị mkpata. Maka na ọ bụrụ na nwaanyị na-akọ ihe, ọ bụrụ na enwe ihe mere ọnwụ ma ihe ọbụla bịa mebie ihe ọ kọrọ n'ugbo, ọkwa di ya ga-ewetakwa ihe ọ ga-eji wee mechie. Ọ bụrụ na ose ọ kọọ ya ma mmiri ezoghị, ose a mebie, ọkwa di ya ga-akpatakwa ose wee nyekwa ya si ya
ya gaa n'ihu so di ji ụlọ ka bụkwa nwoke onye na-eri eri ọ ka bụkwa nwaanyị onye na-eri ka bụkwa nwaanyị ga Maazị Zulu daalụ sọ na nghọta nke nyere anyị gbasara ihe bụ oriakụ ya na ma nwaanyị kwesịrị na-aza afa di ya ma alụọ ya ndị na-erekwana anyị ntị unu amatago ihe niile gbasara ihe ndị a ọ bụrụ na ị ka bụ nwaanyị na-asị mba na ịma aza afa di gị ma ịlụọ di asịkwa m gị chee ya eche maka na nke ahụ abụrụkwa omenala Igbo ndị onwe na ndị Igbo daalụ